and in a joke or tell you now you up on your war and so. On every hero one and so on the valley. Domina Nakatana, Bana, Sana, Bama, Piana, but we have one of one. Milo, I had the Milo, you are going to go to Miligo, Jinan. Ọmọ lọ́jọ́ di firi, mú ma di rogoli, ndó ka bá di rogoli. Yí dáadáa lọ́nà ọ̀bọ̀dún ní tó kà kúló bá yẹ rò ní amáka n'egwu ní mú nọ, n'agbasa ozi ọma n'egwu egwu Chukwu. Pápá àtọ́gbà mmadụ ẹ̀bọ̀ pápá bụ egwu Chukwu. Ma nye bụ egwu Chukwu bụ ụmụ nwaanyị abụọ na-enweta ikike. Dutọ maka gedele na ụmụ nwaanyị enwere uche. Ụfọdụ ụmụ nwaanyị ji adabụ mmadụ onye bụ mụtara gbakwulogani soro ndị ka zuru nyiri. Solu kwuru eze dị solu nyiri. Nwa ajụọ onye du nwunye mmadụ idulu nyiri. Ọ na ọ bụrụ imegide ọkụ mmadụ ibe gị n'anya ugwu. Amali nwoke mụsabụ nwa jọrọ amali nwoke mụsabụ akụkọ gị na-ejikwe n'iji. Chekwa mmejọ bụ mụ na gị na mbọ bụrụ nwanne asịrị ka m na ga ntụ n'aga. Amaka ma mma na-akọrọ na nkịtị na ọ bụ ibe nwụrụ ka m na-ekwu n'ile. Dịka kwuru nọ amanụ onye gbatara ya. Inwela anya na agba ogige kebụrụ ka Anambra ji abịa ya rebe. Agba ibo dị na amalụ onye ebu. Egwu egwu nwaze ọja na ibe amanya na njọsọ na mbọ n'ebe jibe. Anyanwụ ma wigwe ibe onye ga-abụ ụkọ ya abụ lele. Ogbebi. Ebibo obi na bụ eri nda ede mmụọ egwu. Mbaba ile na nwatakịrị m gbọrọ m ka m na-agụlụ egwu. Mekata ọ bụ na bụọla agụlụ ere ka m na-agụlụ. Egwu mekatala ibulu egwu ndị ọma gbara. Egwu mekatala ibulu egwu Anambra. Mana kịta nwa na-asị m ji egwu ọfụma. Nigeria niile ka na-ejele n'abụ egwu. Onye ọsọ roderula obi. Egwu lagalọ nwoke ezu ike. Mmadụ ịtụ oge ma inwewe egwu. Ịzani nwere egwu na muzu na egwu. Unu tugbo na egwu. Ọkala enwewe egwu. Abọtị ele kaja amadi abịa ma agba ele kaja amalị dibịa. Nke dị ibe nwa na mgbe egwe wizi. Oke dịla na mara na amara akịrị Igbo maka jiwu. Onye bụ salasala ka ọ na-agba. Ịma dịka mara. Amaka dị ide n'elu ọnya. Mmadụ niile na-emekwe n'anya gị n'ezi na mgbe batara n'ime egwu ma nke ji gwe n'ibe amada jọnjọ ọganyala abịa bekee Igbo oli ibe ụbịam ụbịa bekee gbaghalị aba
ibi na mmiri ọnwasị n'ime mmiri ma ndị mmiri lara achọbi ma be na-egworo iwo ibe ndị mmiri ga-ewu iwo na abịa kekeleke ime chọ naba egwu mụlụ oyi ọgwọ na ọgwọ na ngwọ pụta ka n'ụtụtụ jebe agba na mba ezu na ọma mbara ibe njedikpe ekpele egwu andị na mụ kpechara edide egwu gụba egwu ikuku butabali m egwu ngụba egwu gwude egwu gwuche egwu kpokọta egwu ngwụlụ vụchasịa anya ụwa agwụla adapụrụ ya n'ofu na-eke nwata gbe na-ekwere onye dị mgbe ọzọ eme akpụzi na na pụrụ egwu amaka egwu egbe onye alụsị na-acha gwazi bụ onye nwere obu onye alụsị na-akọrọ akụkọ bụ onye na-anasị asịrị mgbe na gbacha ya ka ọ dị ma ọ dị andị nọ bụ onye alụsị na-enye ego bụ onye mara ike ji eme ego oberutuche nwata ụlọ nwana ọchịchị kasị ka ị nyere gị ịmalite mmalị ọkọgwụ egwu ibe dị na ọkala wutelegbugo n'isi ọnọbụ ọchịchị ọkasị ka ị nyere gị mgbe mmadụ ji chiwe ọchịchị na onye gbabụrụ nna andị na onye bụ nna nọ n'abụbụ na ọ bụ nya gaji ekpezi oru ekpezili gị tọzie tupu na mmadụ dabụ onye ọchịchị ọ bụ chi nwunye nye egwu uche nwa gaji achịchị na-abụ ọchịchị iwe na-achịkọta ndị agụ na-achịkọta ọnwa dara n'acha ibe agbabazili gị ọ galịrọ gị o nwere ọgụ ibe nwoke bịara ụwa be mere maka anyị bịara ụwa baza mana ebe nwoke na-azata maka abụbụ jere ije ebili ala nwoke na-azata n'ụwa nwa dịka sambọ bụ egbeli n'ezi onye bụ atọ gwụla ya imeli Amaka ibe nwoke mere ikwu gidigidi aka ebiri n'enu aja onye bitere n'oge iwu ọka ndị bụ ji igbo okirikiri iwu ọka ndị ikwu nne gị ji igbo okirikiri Amaka mmadụ ọ bụ chikwu kali gị Amaka o nwere onye yiri gị Amaka o nwere ibere ibe nwụrụ gị Milewilo ọkara bụ ọgwụ na ụdịdele mmanwụ na wiwe obi abụ ka mụ nọ n'ibe kọnda mmekọta ka na akpaba dị na arụ mụrụ osi aka abụrụ m tie n'ibe ibe ya abụghị ya abụrụ aga na abụghị ọga gawara gị n'aka ọzọ na mbọ bụ ibe na ahụ n'anya ọbara ọrịa ọ bụrụ ọgwụ na-emeghị o ogodi o si na mmiri ụdị ete ebe egbe ọ na-atụ gị egbe na-atụ ha ma ma wee buru onye dabụ nwa obodo na-atụgbu ya ekike egwu na van ị na-akwụkwa ibe arịa ahụ na-ete na nwere Jizọs Kraịst n'ime ụlọ mana ndị nwere Jizọs Kraịst na ndị nwere ọkụ mana eze dị n'aka chekwa mmetụ ọgọ mụ na gị na mba ọlụ
ameke ekele gị rekọdụ ndị bụ n'ụwa ya gogwe ga-aracha ọka na arọnị ameke nke abụrụ abịbịa ma nya bụrụ ute okweghị nwa jiri dabata ebi na mbe arụsị gị na-eje obodo oyibo dada arụ karịa amaka ndị ka ị mara ọgwụ nwanne na-ebute gị maka onye bụ ụgwọ na nụrụ ogwu a na-abịa ọkala agwụ bụ na agụleri chọchọ nọ n'ebu ka dị ajụ ajụjụ oge a na-aba maka na-abakwa m ọkala agwụ n'ebe ọ dị ngwadewo ekwunudebe ịba ọrịa mụkwa na ọnụ je dị na mmọnwụ alawụla maka na omekebele jụrụ ebe mbọsị chukwu kali nwoke ka ọ kali ben nwoke gara ụwa beme ụbụrụ ọkụkụ na-etobede ọnya na akebe ọ nọ ọmale ka mmadụ ịgbakọta ụzọ ma agọnye telie n'ụlọ ọrụ dịkwana m gegege ọkọ ụgwọ ọ na-agwọ na-atọ ụmụ na-ejedi ego m ndị nna m ọ na-atọzikwa onye ọbịa agụ na-emere ibe chairman ire nwoke ji eburu nwoke ga-adị n'ebulu obi anyị na ọ bụrụ ọgba kara akpata ego esi n'obi emụrụ ka ji abajugbu egbuo mmadụ ibulu oge mmadụ na ọga nwoke na mụ ekwuwe ba Time with that number. Emara mi sọ̀rọ̀ àjọ ozi to avoid problem. Get any problem. wọ́n jìnnà sí máa kàkà níwá. Get out from that. Wọ́n kàn náà ọ̀dàkọ́ ọlọ́mọ náà kàn náà bọ̀. To suspect the egi ndị a ị na-eri. That is not right. Viva la Kenya mabo. Ida asere kana. Eweto aba ka m na-echele ka m wetelu nwe wee kpọọ m okwu a. Ọ dị mma. Bịa ndan no. Ko ibe ni na ko mu le di ama. Mma kwa le ma ga ma ba mma ko wa kata. elili na-aga ka ọ ga-egbe n'iru onye nwe egwu mmụ egwu ma gị na-eme dibịa ọgọzi na-ebula eze nekwe mmiri ọrụ ọlụ nwa eze oliriwo ihe eze na-achị m ọrịa ka m na-azụ ọ nọ n'ebe ọ nọ ọgọdị nwa eze ọrụ ọgọrụ oge dị kaleta ahịa
Nke nọ n'ebe arụkala na ndị ibe mbelu n'ụwa natara Adago na-ekwuzi ọgụ natara mmanwụ na-agbarọ ịzawo Chinwasa Nwagwu ahụ ibe na-anya na moto ka m na-agụ n'egwu ibe amaka na-agba n'aba ka m na-agụ n'egwu ka maka ejeje na mmiri ka na-agụ n'egwu oge m n'uche mgbe niile oge ameke n'uche ọgba gị echi na na nwanne chọbụ na ọmewo egbe sọbala ka gana na-alarị n'ime ụlọ nne mmiri sọbala bụ eji egwu amalụ ụgọ ka oke alụsị na eji egwu amalụ ụgọ ka